Govano Soludo emerubego mmemme akomugbo nke oge udo mmiri nke afọ 2022 na Anambra State ebe a na-agbadokarị anya bụ ịhazigharị ọrụ ugbo ịdị na-emepụta erimeri akụ oyibo nakwazi mmanụ Igbo. Imerube ya bụ mmemme na-ekwu emesukwu ya bụ nke dị n'ọka nke isiokwu ya bụ ịkwalite ụmụnwaanyị na ndị ntorobịa site n'ịhazigharị ọrụ ugbo ka esi na ewe kwalite mmepe zuru oke. Govano Soludo mere ka amata na ọchịchị ya kwudosiri ike ịkwalite mmepụta mmanụ Igbo na steeti ya. Onye nta akụkọ anyị bụ Valentine Mbadowa wetara anyị akụkọ. Govano Soludo n'ọrụ ya bụ mmemme kọwapụta na Anambra steeti bụ nke ga-agba mbọ ịhụ na ha si na ịkọpụta ọrụ ugbo wee bụrụ ọkaibe na Naịjirịa ma kpakue ụmụ ntorobịa na-eto eto nakwa ụmụ nwaanyị ka ha gbaa mbọ ịhụ na ha sonyere na ya bụ amụma iji mee ka enwee nri nakwa ezi uto n'ọganihu nke obodo. Govano Soludo nọkwara n'oge ahụ gwa ndị ọrụ ugbo ka ha gbaa mbọ ịhụ na ha jisiri ike n'ọrụ ma kwee nkwa ịga n'ihu na-enye ha ezi nkwado ebe ome ka amata na Anambra bụ nke ga-agba mbọ ịkwalite ihe ọbụla emepụtara na Anambra steeti n'ụdị n'ụdị ọbụla. Bụ ka anyị gosi na tata ka anyị na-asị ndị na-akọ ife n'ụfọdụ akọsigo na-ekwupụta mana ọ ka anyị kwuo na a ga-akọ ife n'arọ a. Nke ịbụa bụ ka anyị kọwalụ ndị be anyị na o nwere ụzọ ọfụọ eduwele eme agrikọlchọ na anyị ga-echighakwa azụ etu Chineke si were kie. Onye jekwa minista nke okwu ịkọ ọrụ ugbo dị n'aka na Anambra steeti bụ Dọkịta Mahmood Abubakar, onye anọchitere anya ya site na onye ji ọkwa direktọ nke ministri ahụ na Anambra steeti bụ Comrade Astor Mbụba na n'oge a kọwapụta Anambra dịka otu steeti nke na-eme ọfụma na-etosi metụta ịkọpụta ọrụ ugbo ma gosipụta olileanya o nwere na Anambra ga-aga n'ihu ime ọfụma na-etosi metụta ọrụ ugbo. Onye ji ọkwa kọmishọna nke okwu ọrụ ugbo dị n'aka na Anambra steeti bụ Dọkịta Foster Ihejimfọ n'okwu nke ya kọwapụtara na ya bụ mmemme bụ nke gbara okwu na-etosi metụta ịkwalite etosi akọpụta ihe n'oge gboo ma kwe nkwa ya na ndị ọrụ ugbo na Anambra steeti ịrụkọ ọrụ ọnụ ịhụ na emere ihe etu o si kwesị. Ofu onye ọrụ ugbo na Anambra steeti ama aha ya bụ Chief Sonny Obichukwu, onye nke kọwapụtara ya bụ mmemme dịka nke bịara n'oge ya, kwuru na ọrụ ugbo bụ nnọọ ihe dị nnukwu mkpa n'ihi na ọ ga-enye aka ime ka nri dị nke ọma, kwalite ezi obibi ndụ nakwa ọnọdụ akụnụba nke obodo. Ya bụ mmemme bụ nke ndị eji okwu agba izu n'ihe gbasara ịkọpụta nri na Anambra steeti bịagasịrị. Ndị ọzọ ndị bịakwa ya bụ mmemme bụ nke gụnyere onye okwupụta okwu nke ụlọ omebe iwu nke Anambra steeti bụ Right Honorable Uchenna Okafọ, ndị ha na Govano Soludo na-alụkọ ọlụ, ndị eze ọdịnala, ndị isi obodo dị iche iche nke onye ndu ha bụ Barrister Titus Akpudo, onye ji ọkwa MD nakwa CEO nke ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service bụ Chief Chido Obidogwu nakwa ọtụtụ ndị ọzọ. Ịkọ mkpụrụ osisi akụ oyibo nke na-egosi mmalite ịkọpụta ya na Anambra steeti nakwa ịhafenye ihe akụkụ ndị ọzọ site n'aka gọvanọ nke Anambra steeti bụ Ọkammụta Soludo bụ ihe pụtakarịrị ihe na ya bụ mmemme. Site na Dọkịta Alex Ekwuemesukwu dị n'Ọka, abụ m Valentine Mbadowa.